¿Y qué tantas meses que tú tienes más? El martes. Sí, y que a las 7, a las 12 y 15. ¿Cuándo es? El martes caen Sí. yo la puse ahí. Una señora me pidió que yo no la puedo poner.
osebụrụ ụwa onye kere n'igwe n'ala, isi ala nye osebụrụ ụwa onye kere n'igwe n'ala. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Happy Christmas, Happy New Year. Tata bụ ụka ngosi Kristi gosiri ụwa onwe ya si na nleta ndị eze ịtọ si n'ọwụwa anyanwụ bịa leta Jesu, a na-akpọ Epifani n'onu oyibo. Anyị na-achụ aja misa inye Chineke ekene maka ngọzi ya, na-ayọkwazị maka ihe ha bụ n'uche bụ ezinụlọ Okolo, na-ayọkwazị nchekọba Chineke na odudi ya n'isi ezinụlọ Chibụzọ Nweke. Ka anyị natazi isi ya tiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta ụmụnna anyị ndị nara unu maka mmemme Krismas na arọ ọfụ. Ka Chineke chekwakwa ha, ka nwekwazi ike nata n'udo. Cheta ụmụaka anyị ga-anachighakwa azụ ibido akwụkwọ. Ka Chineke nọnyere ha, ka ha nwee ike banyekwa ọfụma na njem ịgụ akwụkwọ. Ụmụnna, ka anyị kwado nwaanyị nke ọma ka nnukwu eme nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu eziokwu. Nne gị anyị ekpere gị, anyị edoghị ebube n'oge ebube. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, nke bụrụ ụwa Chukwu nke n'igwe. Oturu nke Chineke nwa nke Nna, onye na-ekpochapụ njọ ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nara arịrịọ anyị, onye nọ n'aka nri Nna, mere anyị ebere.
gede asọ sọ gị bụ dị nwenụ sọ gị ịsasienu nyere m nsọ n'ebube nke Chukwu na amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna ji ike niile, n'ụbọchị taa ka i jiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha sọ otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka i site n'obi ọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ị ga-eduru duba n'otuto nke eluigwe, ebe anyị ga-ahụ gị dịka i siri dị n'onwe gị. Site na dinwe na Jesu Kristi nwa gị, gịnị ya na mmụọ nsọ dị ndụ na-achị otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulite, chawapụta, maka na ihe gị abịala. Ebube nke onye nwe anyị na-awalitere gị. Ọ bụ ezie na itiri gbachiri ụwa niile, ọchịchịrị ka kpuchikwara ndị mmadụ, ma ebube nke onye nwe anyị na-awalitere gị. Ugbu a, onye nwe anyị awalitela n'elu gị, ebube ya apụtala ìhè n'elu gị. Mba dị iche iche na-abịa n'ihe gị, ndị eze na-abịakwa n'ihe gị, nke na-amụkesị n'ụzọ ụtụtụ. Welite anya gị, legharịa ebe niile, mmadụ dum na-ezukọta na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si n'ebe dị anya abịa. Ejikwa nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ, obi gị ga-ejupụta n'aṅụrị, na-awụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụ na ụba gị ga-esi na osimiri na-enubatara gị ka mmiri. Akụ na ụba nke ndị mba ọzọ ga na-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ga na-ebubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị Midia na Efa ga-abịa gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo ma mgba isi ọma kwere ukwe otito nke onye nwe anyị na-abịa. Okwu nke osebụlụwa. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gboro gị ikpere ala. Biko Chineke, were ike ikpe nkwụmọtọ gị nye eze, nyekwuo nwa eze ezi omume gị. Ọ ga-eji ikpe nkwụmọtọ chịkwaba ndị nke gị, bịakwa kpeziere ndị a na-emegbu ikpe. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gboro gị ikpere ala. N'oge ya, ezi omume
ga-epupụta dịka ahịhịa dị ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oké osimiri chiruo ọchịchị n'oké osimiri ọzọ, bịakwa site n'oké osimiri chiruo ọchịchị n'ebe ụwa kwụsịrị. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Ndị eze si Tasis n'ofe osimiri ga-abịa tụọrọ ya mmamma. Eze ndị Shiba na ndị Seba ga-ebutere ya onyinye. Eze niile dị n'ụwa ga-egbu ikpere ala n'ihu ya. Mba dum ga-agbara ya odibo. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gboro gị ikpere ala. Ọ ga-agbapụta nwa ogbenye ahụ n'etiku ya. Ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ na mkpa na ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụtakwa ndụ ụmụ ogbenye. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gboro gị ikpere ala. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Efesọs. O were m anya na unu anụla na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya, unu anụkwala na Chineke kpughere m ihe omimi n'izu nzuzo ya, mee ka m mata dịka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ a na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe Mmụọ Nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jizọs Kraịst, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Yesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site na ikwusa ozi ọma. Okwu nke oseblowa Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah, the Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Anyị hụrụ kpụkpando ya mgbe o walitere, anyị wee bịa isekpuru Onyenwe anyị. Hallelujah, hallelujah, praise the Lord. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere.
a mụrụ Jesu na Betlehem nke Judia, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ bụ nwa ahụ a mụrụ ọhụrụ ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịkpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee kpọkọta ndị isi nchụaja na ndị nkuzi iwu Mozis niile, wee jụọ ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Betlehem nke Judia, n'ihi na otu a ka onye amụma siri dee ya, gị bụ Betlehem dị n'ala nke Juda, ị bụghị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke m bụ Izrel dị ka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo, wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara ihe. O wee ziga na ha Betlehem, gwakwa ha sị, jeenụ chọpụta ya, ziterenụ m ozi ka m bịakwuo sekpuoro ya. Mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha binie gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo oge ọ bịara kwụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị mmadụ ahụ hụrụ kpakpando ahụ, mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. Ha wee banye n'ime ụlọ hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala gbuoro ya isi ala n'ikpere ala. Ha meghere akpa ha, nye ya onyinye nke bụ ọlaedo na mgba oke isi ọma a na-akpọ frankincense, na ude nnukwu isi ọma a na-akpọ myrrh. Ha mesịa si ụzọ ọzọ laa ala ha, n'ihi na ozi ha natara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Ozi ọma nke oseburu ụwa. Ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Amen. Ọ na-abụ oge ụfọdụ abịa mmemme, ewere akwa kpuchichia ife ụfọdụ. O nwere ike oto ogo, ụfọdụ ewelugo nka na ihe amatabụla amalụ na o nwere ike ọ bụrụ keeki, mana oge ruo abịa si onye mee keeki ya bịa ka o mee gịnị, ka ọ tọhapụ ya ka amalụ ihe ekpuchiri ihe a, asị na unveiling ọkụ ya. And emezie ya unveil, awa ya ọlụwa ọrụ o ji wee bịa, onye ọ na-atara iwe keeki. So tata na ka unveiling of Christ to the world, nya bụ akpọ ya n'ọnụ oyibo Epiphany. Ọrụ mgbe anyị nọ na seminarị, ọ na-abụ echichi ya dikin, ka kịta bụ Disemba bụ mgbe eji echi ndị dikin, onye ọ na-echichi ya na be ha dị iche iche. Anatazi ya na seminarị first Sunday of the academic year, a na-akpọ ya Epiphany. So mgbe ahụ ka ndị dikin, ndị echi dikin ga-eyizi uwe awọrọ dikin ha, apụta gosi ha seminarị na ihe ha zụrụ na o mego gịnị, na oghe na enwe aṅụrị kene Chineke. So tata ka a na-egosi ụwa Jesu Kristi,
na Christmas bụ to a few people mana nke taata pụrụ iche maka nọọsụ ụwa niile, Jews and Gentiles, maka na ndị bịaziri egosiri Jesu bụ ndị si n'ọwụwa anyanwụ wee bịa, ndị abụrụ ndị Juu nke ha ji abụ ndị maara Chineke na ndị na-amara Chineke. So na o nwere ife ịrịba ama dị na ya, na ife ọ na-egosi bụ na Jesu a nwata a na-ekwu maka ya abụrụ maka ndị Juu sọsọ, nọ maka gịnị? Mba niile. And na Chineke wee were maka ifi ya, n'agbanyeghị na ha amara Chineke, wee kpughere fa ha mata. Mgbe ha fụrụ ya, ha wee pụta kọwalụ mmadụ niile, maka na nje ha jere wee baa na be Herod bụkwa part of the revelation, mkpughe afọ. Maka na Herod were onwe ya dịka eze kachasịnị, enwere onye ya na ya na-ama aka, mana abịazịa na-agụ ya na o nwee kpakpando pụtaranụ na-egosi na o nwere eze pụrụ iche emere gịnị amụrụ. Obi mapụ ya na ndị Jerusalem, ebe ha na-eche ọnọkịta aka ịbịa na-asị Amerịka na o nwere kpakpando pụtaranụ wee na-egosi na o nwere mba bụ ọkaibe karịrị Amerịka. Ịghọtago? ịma na Biden na ndị otu ihe ha nọkwata a na-asị kedu obodo dị ihe aha na-amala Amerịka aka, ụjọ ọ na-atụkwa ha. Ha nwere ike na-eme camouflage na-asị na ọ dị mma na ihe a chọrọ ka mmadụ niile na-aga n'ihu, mana ịma na onye kwụrụ ọtọ egbutuo ya, sọmụmụ eze ga-eme gịnị? Ga-akwụ ọtọ. So ya na-aga n'obi Herod mgbe afọ, o wee kpọọ ndị ọka mmụta wee sịba biko bịanụ, kedu onwere ka esi wee nwee ka esi maa amụma n'oge abụọ ochie, maka na ama na ife ga-emenụ ebe a na-akọwa na o sitere n'ụzọ pụrụ iche onye Chukwu họpụtara ịbụ eze nke ụwa, na ọ ga-enweri ka esikwu maka ya n'akwụkwọ nsọ. O wee jụọ ha wee sị ya na edekwala ya ede na Bethlehem, na ọ bụrụ ya kacha nta, maka na ọ na ya ka e ga-esi mụta onye ga-abụ dịka onye nche atụrụ nke ụmụ Izrel. O wee sị ha oke, unu anụghị ife ha kwuru, jeenụ ka unu chọpụta ọfụma, sekpuolu na unu bịakwa unu agwa ka njekwa sekpuolu ya. Mana ọchị dị n'eze, iwe megịnị dị n'obi. Ihe ọ na-eche bụ ka abịa kọwarị ọfụma. O wee jụtafa kedu mgbe kpakpando ahụ ji wee pụta, ka o wee mara exactly mgbe eji wee mụọ onye afọ, maka na mgbe a mụrụ ya ka kpakpando ahụ ji wee ya eme gịnị ga-apụta, ka o wee nwee ike nwee calculation ụdị afọ na ọ ga-adị. Wesị ya jee, unu abịa gwa m ka nje sekpuoro ya. Fa wee jee pụtakwazie n'ụzọ, kpakpando ahụ eme gịnị pụtakwa ọzọ. Ọkwa unu fụ na Chukwu ji idea, ife Chukwu gaziri ọfụma mee ka kpakpando pụọ ka ha ga jụọ ajụjụ. Ha jebe ịjụ ajụjụ wee zie ozi wee gwa eze Herod na eze nke ụwa enwere ihe ọ bụ n'ebe eze nke Chineke ji aka ya wee mee gịnị wee weta dị nke onye nzọpụta anyị. Ha sorokwa kpakpando ahụ ruo ofu ihe niile dịka o si kwesị. Jesu na Maria ha wee kpọrọ isi ya na sekpuoro ya. Ndị na-amara Chineke, kedu ife nyere ha? Is the inspiration of God, sincerity of heart. Mmadụ iji obi ya niile. O nwere ndị ụmụnne anyị na ndị nna anyị fa eje ha ụka, mana ha bụ ndị gịnị ezigbo mmadụ. Fa anaghị emegide mmadụ, and ha na-akwụ n'ụzọ eziokwu mgbe niile karịa anyị nwa bụ ndị ụka. Ụdị ndị a, they were out to find the truth. Eziokwu ka ha chọrọ. They were looking for God. And ya kpatara na ọ bụrụ na fa fụrụ mata Jesu na ụdị nke anyị si mara ya taa, na fa ga-esu ya. Ha wee kpọrọ isi ya na wee wepụta onyinye ha nye ya. Njem afọ fa je na-akụziri anyị na njem anyị na-eje dịka ndị otu Kristi, njem nke okwukwe na njem nke ndụ anyị. In order to achieve their goal, they gave up a lot of things. Na-enebe fasi na nsọtụ ọwụwa anyanwụ wee kunie,
hapụ their comfort, hapụ their family, hapụ their land, hapụ their wealth and authority, wee kunie wee jebe. They sacrificed a lot in order to accomplish and see their goal fulfilled. Chineke nyere anyị onwe ya na nwa ya bụ Jesu Kristi, onye gbapụtara anyị. Ha rukwa ebe ahụ were akụ na ụba kachasị na ha ji, nke gbara aka ebe maka ụdịdị onye amụrụ. Look at the coincidence, the gift of gold, frankincense and myrrh. Ma onye ezi ya o, ma ụkọchukwu ya o, ma ọnwụ ọgaji enwu, they represented na the three gifts. Ha wee nye onyinye afọ ebe ka o si, the inspiration of God. God nwee ka o si wee na-alụ ọrụ ya. So always see the hand of God in everything that happens in your life. Ma ọ dị mma, ma ọ megene, ma ọ dị njọ. Maka na o nwere ife Chineke na-achọ ikpube. Now, kedu onyinye Chineke nyere anyị? Nwa ya bụ Jesu Kristi. Jesu Kristi bịa were onwe ya nye anyị fully. Anyị nwe n'onwe anyị maka nzọpụta anyị. Kedu ife anyị dị nkwadobe inye? Anyị nwere ike anyị enweghị ọlaedo na ọlaọcha, gold, frankincense and myrrh, but we have the gift of ourselves, the gift of our what? Freedom. Jesus sị abịala m, ọ bụrụ ka m mee uche kama na ọ bụ uche onye mee gịnị zitere nna. Are we ready to do the will of God instead of our own will? N'ime oge a mụrụ Jesu, people encountered him. And na njekọrịta ahụ ndị nọ mgbe afọ na Jesu mere na njem a ndị ezi ịtọ jere, anyị na-afụ ụdịdị otu ịtọ nọ n'ụwa tata. Ndị izizi bụ ndị kpọrọ ya asị, ndị ịbụọ bụ ndị onye ọgbasa ha, ndị nke ịtọ bụ ndị kwetara na ya nye onwe ha. Ibido na ndị izizi, represented by Herod, who even wanted to kill him. Ndị chọrọ ka ha gbuo ya. Ịbịa tata, nwe ndị na-agba Chineke na ụka gịnị mgba, ihe ọ na-gbasara ụka, ihe ọ na-gbasara Chineke. Ị nwekwara ike si na ikwere ekwe n'otu Chineke, ibu ụzọ kwechapụ ya, bụ ụzọ n'ọnụ ụlọ ụka. Mana ọ bụrụ na egbugbere ọnụ, ikpere Chineke ọ bụghị na egbugbere ọnụ, ikpere Chineke bụ n'ime mmụọ na gịnị eziokwu. Jesu na Judas nọ n'oche, mana Judas bụ n'uche ime gịnị ile Jesu. O jesusuo Jesu ọnụ. Isusu ọnụ a na-ewu ya nọ a sign of respect, a sign of greeting. Mana nke Judas bụ gịnị sign of gịnị betrayal. N'ihu ndị mmadụ ọ dị ka ọ fụrụ ya n'anya, mana n'ihu Chineke ọ bụrụ gịnị olule. It can happen. Ọ Chukwu ma onye na-eje ụka n'ife anyị ji eje ụka. Ndị nke ịbụọ bụ ndị n'ọgbasa ha, onye adịghị ọkụ ọ dịghị oyi. Jesu sị onye a dị mma isi n'ọnụ wee mee gịnị wee bụpụ. Ọ dịrị ọkụ ọ jụrụ oyi. N'enu n'ime ndị afọ bụ ndị ụkọchukwu na ndị ode akwụkwọ, ndị na-akụzi nkụzi. Ya bụ na ọ dị n'etiti anyị. Ife nkwụ gbatara, anyị bụ ndị ụka, mana ọ dị anyị ime ife ọbụla, anyị dị ready ime gịnị ime ya. Eme anyị asị were nke Chukwu nye Chukwu, were nke Siza mee gịnị nye Siza. Ịgbasa ụka yiri awọrọ ndị obodo na-abatakwa n'ụlọ ụka ikwu ịchafụ isi, chịkọta aka gị na-eje nsọ nsọ na ebube. Amen. Enwezia ndị nke ịtọ bụ ndị a na-atụghị anya na ha ga-anọ nso n'ebe onye afọ amụrụ nọ. N'enu ndị bụ ụzọ wee fụ Jesu ka a mụrụ ya, ndị nche atụrụ a na-agụnye ha n'ọnụ ọgụ n'obodo. N'enu ndị bịa fụ ya from ọwụwa anyanwụ full star, n'agbanyeghị ndị nkụzi na-akụzi nkụzi ụka na ife niile. Ọ bụrụ pagans
bụ ndị bụ ụzọ wee fụ kpakpando ahụ wee chọrọ ya gaba. Ndị ọya bụ agụwa ọgụ ọnụgụ ndị ga-aba n'ụlọ nsọ Chineke, ndị ga-alịgo n'ugwu nke onye nwe anyị ama ngụnyefa, ọha bụ ndị bụ ụzọ wee fụ ya wee chọrọ ya wee jebe. Kedu ife ọ na-agwa anyị? Is a call to conversion and to seek God with what? Sincerity of heart. So dị na-atọ adị, kedu group anyị so? Ọ ife anyị ga-ajụ onwe anyị tata. Everybody mere Jesu encounter but different reactions. Ndị kpọrọ ya asị, ndị ọgbasa ha, na ndị fụrụ ya kpọrọ isi ana n'ikpere ana. Onye fụrụ nwa nke Chukwu is a victor. Onye fụrụ nwa nke Chukwu, onye fụrụ Jesu ekweta na ọ bụ gịnị? Nwa nke Chukwu. Onye afọ emego gịnị? Enwego nzọpụta. Praise the Lord. Andọ ya kpata n'oge agba ochie ka Aịzaya nọ wee fụ ka ndị ụmụ Izrel nọ n'ife mgbu dịka ndị nọ n'ọchịchịrị, mana n'ime ọnọdụ ọchịchịrị afọ ọ nọ ka ọ na-afụta ọkụ na-enwu kenu na-awanite, o wee sị ha fanwebe aṅụrị, obi ha sarapụ. Ka m gụọ ya ka o si wee dee ya ka ọ ghara ịbụ mụnwa na-ekwu. Ọ sị ha, kunitenụ, chewapụtanụ, maka n'ihe ga-abịa, n'ihe gị abịala. Ọ bụrụ na n'ihe gị abịala, ebube nke onye nwe anyị na-agwanitere gị. Ọ bụ ezie na itiri gbachiri ụwa niile, ọchịchịrị ka kpuchiri ndị mmadụ, ma ebube nke onye nwe anyị na-eme gịnị? Na-awanitere gị. Mgbe a ka ọ fụrụ ya bụ ebube nke Chineke, Jesu Kristi na-abịa ịzọpụta ụwa. The light na-abịa to dispel darkness. Life na-abịa ka o bibie ọnwụ. Olileanya n'ebe olileanya na-emerọ gịnị? Na-adịrọ. Praise the Lord. Ya ka ọ fụrụ wee maa ya n'amụma. Ọ ya mezuru n'ebe Jesu nọ. Taata ife afọ o kwuru, ndị eze ịtọ wee si n'ọwụwa anyanwụ wee chọrọ ya, soro ife ahụ wee bịa. Nke ọzọ bụ m ga-emetụ aka before anyị mechie bụ kpakpando. Kpakpando ahụ ha so wee na-aga. Olee ihe ọ nọchiri anya ya? N'ụbọchị taa ọtụtụ na-ekwu na ọ bụ ụka. The light, the kpakpando, the star. Ndị mmadụ so. You follow the star, you encounter Christ. Isolu banye n'ụka, of which Christ is the head, you encounter Christ. And that church, mụ na gị bụ part of the body of the church. And so na anyị nwa bụ kpakpando ahụ n'ime ụka ahụ, ndị mmadụ ga-esorokwa mee gịnị? Fụ Jesu. To what extent do you represent that star that lead people to Christ? Or are you leading people away? Onwe ndị ọ na-abụ ndị mmadụ fụcha, ị na-asị ha ije ụka, ha sị ụka mee gịnị? Ụka gbakwa ọkụ. Mana anyị kwesịrị ịbụ kpakpando. Ọ ga-abụ ndị na-amara Chineke fụ, fasoro kpakpando ahụ, ha eme gịnị? Ha eruo ebe Jesu nọ, wee soro mee gịnị? Nweta nzọpụta na amara Chineke. And finally, mgbe ndị eze ịtọ fụchara Jesu, ha esiri ụzọ ha si wee bịa wee mee gịnị? Wee na. Nobody sincerely encounters Christ and remains the same. O nwere onye n'ime obi ya niile dị obi ọcha bịakwute Jesu ga-adị otu o dị wee bịa wee mee gịnị? Wee na. They went away and back to their home through a different route. So taata anyị bịara soro ndị eze ịtọ wee bịa ka anyị sekpụrụ Jesu. Anyị na-ayọ Chineke ka o mee ka anyị nwee that kind of encounter today. Na this mass and reception of the Holy Communion, n'ịnata olili dị nsọ, ka e nwee internal change, deep transformation n'ime ndụ anyị, ka anyị bụrụ ndị gbanwere agbanwe,
ka ọ ga-abụ mgbe anyị na-ana ka ife dị iche dị na ndụ anyị na ezinụlọ anyị site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke eji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya mụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoo n'eluigwe na ọ n'aka nri, ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Chineke, tata Chineke gosiri anyị nwa ya bụ ife nke mba niile, ka anyị na-enekwasịzi ya bụ ife anya na-esekpuru ya, ka anyị yọọ maka onyinye nke amara ya na ndụ anyị, ọkachasị na mkpa dị iche iche ka anyị ji wee bịa n'obi ya n'ụbọchị tata. Ekpere mmadụ ịtọ. Onwe anyị nụrụ arịrịọ anyị. Onwe anyị nụrụ arịrịọ anyị. Onwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị cheta yọọ maka inye Chineke ekene maka ngọzi ya n'isi ezinụlọ ndị be Okolo, yana maka ihe nke ha bụ n'uche. Anyị arịọ gị biko dị nwenụ. Anyị na-ayọkwa maka nchịkọba na odido Chineke n'isi ezinụlọ Chibụzọ Nweke. Anyị arịọ gị biko dị nwenụ. Ka anyị natazi tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta ụmụnne anyị ndị jere njem Krismas na New Year, ka Chineke chekwaba ha, dinata ha n'udo. Chetakwazi ụmụnne anyị, ụmụ anyị ndị na-anachighị azụ n'ụlọ akwụkwọ, ka Chineke nọnyere ha. Cheta obodo anyị Naịjirịa maka mmemme nrọpụta nke na-abịa n'ọnwa na-abịanụ, ka Chineke jiri aka ya n'ọla anyị ọgụ wepụta
onye ga-abụ onye ndu ga-eji obi Chineke, obi umeala na nsọpụrụ wee chi. Chineke nna pụrụ ime ife niile, na ọnụ arịrịọ na ekpere ka anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị n'ihi obiọma gị, mere anyị ihe niile nke anyị ji umeala arịọ site na Kristi dị nwe na anyị. Amen. Yọbanụ ụmụnna nka aja unu nna chukwu ga-asọ Chineke dị ike niile nara anụ ka onye nwe anyị n'aka. Onye nwe anyị na-arịọ gị biko were obiọma gị lekwasị anya na onyinye nke ụka gị na-ebutere gị, ọ bụghị ọla edo mgba oke isi ọma na ude nnukwu isi ọma ka anyị na-ebunye gị, kama ọ bụ Kristi onye ihe ndị a nọchiri anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta, na-ehunyere gị, na-erikwa, onye bụ dị nwanụ ebighị ebi ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, edo ụwa ta ụwa, n'ihi na mgbe so otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị nke anyị nwere ike ịnwụ anwụ, o jiri ihe ọhụrụ nke anwụ anwụ nke ya kpọghachi ya anyị n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke anyị na-eso igwe ndị ọma niile nke n'igwe na-eto ebego oge niile na ukwe na-asị
nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkide onye ndị a nsọ site n'ikwesa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Onye dị n'ike adịrọ ike dị n'ọbara, ike dị n'ọbara, ike dị n'ọbara. Ajọ onye asị n'ike adịrọ ike dị n'ọbara, ike dị n'ọbara, ka anyị pụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebinye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ nanata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anụ ihe nke ebe gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl, Fortunata dị nsọ, ndị mere uche gị na oweketa ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ka ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, ka o tojuru afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara mmehiere anyị. Ekwena ka anyị kwenye na-aranye, na zọpụta anyị na-ajọ ihe. Zọpụta anyị, a na-arịọ gị o Sebo na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka azọpụta anyị na ndị oge niile anyị gbana nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ eme ka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị, ka m nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị gbee dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osoba dịrị unu mgbe niile. Derịta na onwe na ekele nke udo.
eluigwe na anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Arumre obumrioma, arumre obumrioma, au Christi onye menendu, arumre obumrioma. Narumre obumrioma, narumre obumrioma, au Christi onye menendu, arumre obumrioma. Ahu Christi onye mrindu narumre obumriama. Narumre obumriama, narumre obumriama. Ahu Christi onye mrindu narumre obumriama.
Ka anyị rịọ arịrịọ. Dị nwanụ m, nna nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke eluigwe gị na-ezi anyị ụzọ oge niile na ebe niile. Biko, mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke ọ sọrọ gị kenye anyị oke n'ime ya site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Study Jesu. Study Jesu. You can get one second collection. Choir. Oya Chukwu no gaza. Oya Chukwu no gaza nepere. Mezaya no biama. Oya Chukwu no ga. Oya zagi. Boya Chukwu no gaza nepere. Bezayo no bioma. Boya Chukwu no ga. Boya zagi. Boya Chukwu no gaza. Dr. Jesu. Akwashi Parish. Notice to all our parishioners. This month's offering envelope packet does not include the second collection envelope for 3 weekends. So please take 3 temporary envelopes from the back pews to use in the following weeks. Thank you. And next week, the second collection will be for the fuel cost. So please be generous when you are giving. We also remind you that you have until January 22nd to fulfill your pledge in support of the Catholic Appeal campaign of 2022 so that our goal will be realized. The parish thanks everybody who has so far redeemed their pledge and please encourages everybody else to do so. And due to the current high rates of flu and other respiratory conditions, the New York City Department of Health has issued a universal indoor masking recommendation for all indoor settings, such as meetings and parties, for the safety of our children and families. We can bear in mind to keep ourselves safe. As a matter of fact, there's a new COVID variant that just came out. So because I didn't know to protect ourselves, we don't know how virulent it's going to be. So when we are in gatherings, because I consciously try to protect ourselves and cover our nose. So we invite you to the monthly gathering of couples at St. Fortunata on the last Friday of each month at 7 p.m. All couples are welcome, and meetings will be held in Spanish. And so far, if you haven't done so, please take a copy of the tablet newspaper, including a double-week publication that contains an end-of-the-year review of 2022. And finally, the New Year's calendars are available at the back of the church. So please avail yourself of one. Otitoji Jesu. Tau second Sunday, Kendina.
nkwa ya biko duo na anyị na ndị nna fụta ka fada gozie anyị. Mmadụ niile na-asị ebube, ebube Chineke mara mma. Mmadụ niile na-asị ebube, ebube Chineke mara mma, ọ mara mma. Mmadụ niile na-asị ebube, ebube Chineke mara mma. Mmadụ niile na-asị ebube, ebube Chineke mara mma, ọ mara mma. Mmadụ niile na-asị ebube, ebube Chineke mara mma. Mmadụ niile na-asị ebube, ebube Chineke mara mma. Enyemaka anyị dị n'afọ Onyenwe anyị. Osebụ anụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị ekene gị maka ọgọgụ na afọ ọma gị n'ebe anyị nọ. Ọ kachasị n'ime ka anyị dị ndụ na ndị dị ndụ n'ụbọchị taata wee bịa n'ụlọ nsọ gị ịchụnyere gị aja inye ekene. Anyị na-asị gị nara ekene iji ama ikpe isi ya na mbunye n'ebe ebe n'aha Jizọs. Onye nwe Chineke nna pụrụ ime ife niile, nekwa ndị kwụ n'iru gị bụ ndị nna iji wube ezinụlọ dị iche iche. Anyị na-ekene gị na onyinye nke inyere ha dị ka ndị nna na ezinụlọ ha dị iche iche, wee na-ayọ ka ị gọzie ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie mbọ ha na-agba iji wee na-alụ ọrụ inete ezinụlọ nke ịha nyere ha aka anya. Onye nwe Chineke nye ha ike nke obi ka nke anụ ahụ, buoro ha ụzọ kpeghere ha azụ, chịkwa n'aka ajọ mmụọ, chịkwa n'aka ajọ mmadụ. Gọzie aka ọrụ ha dị iche iche ka ha na-afụta ịdị mma gị, wee si ebe ahụ na-enwetakwa ihe ha ji eneta, na-alụ ọrụ nke ikenye ha n'ezinụlọ dị iche iche. Mee ka ndị nwunye ha na ụmụaka ha na-asọpụrụ ha, na-enyekwazị ha, na-akwanyere ha ugwu kwesịrị ha. Onye nwe Chineke na-abawanye okwukwe nke ha nwere n'ebe ị nọ, ka ọ ga-abụ ha fesịa gị nke ọma n'ụwa a, ka ha nwekwazi ike fụ gị iru na iru na alaeze gị n'eluigwe. Anyị na-ayọ gị ihe ndị a site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke ji ike niile gọzie unu, gọzie arọ ọfụ anyị banye n'ime ya, ma gọzie ezinụlọ unu n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Badata nara ekene, omemma badata nara ekene, izuru ngeme. Badata nara ekene, isi ikendo badata nara ekene, izuru ngeme. Omemma badata nara ekene, izuru ngeme. Study Jesus. Last week, a delegation from our community visited here our deacon, and also went ahead to visit Sir Okike. And we thank God that Hannah in very wonderful shape, because I encourage Chineke aka for keeping them. And can I Chineke continue to keep them strong and healthy. Makwara Hebere ka ha shi na nri afụta bịa join kwa anyị na community anyị, because with God nothing is impossible. Tutadiri Jesu. And my birthday celebrants. Birthday celebrants? No. And when they're celebrating anniversary. Any new member? Anybody worshiping with us? Oh, anniversary? May the blessings of the Lord be upon you. We bless
bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the happy anniversary. Anniversary to you. Happy anniversary to you. Anybody worshiping with us for the first time today? So munem no munam kai angakwani hu na ekpere our members lara ekpere. We're expecting all of them from now on. Can you continue to keep them healthy and safe? Ka halotakwa na udo n'aha Jesus Christ onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dị Jesu. Anyị na-ekene anyị niile maka ịrụ arụ nwe anyị ụka wee bịa ụka nke ụbọchị tata. Na-asị na ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. Dịka onye isi ya golu maka ndị nara ana ka anyị na-etinye ha n'ekpere maka na-eje ana bụ gịnị isi ije ebe ha na n'udo a ga-anachetakwa n'udo site na Kristi onye nwe anyị. Anyị na-ayọ ka ọ gọziere anyị izu ụka anụ anyị banyere ka ọ mịtara anyị ife ọma wetara anyị aganiru wetara anyị amara Chineke n'uju site na Kristi onye nwe anyị. Unu kwurụzikwa ọtọ anyị agbasa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amụrụ eze ụwa n'ime n'ụlọ nụ eye. Amụrụ eze ụwa n'ime ụlọ nụ eye. Onye nọ na n'onye bụrụ ya. Ewu n'onye nọ na mụrụ ya. Ewu biko soro motobe ya. Tingolingo, pengelengele, amụrụ eze ụwa n'ime ụlọ nụ eye. Amụrụ eze ụwa n'ime ụlọ nụ eye. Onye nọ n'ụra mụrụ ya. Ehi nọ n'ụra mụrụ ya. Ehi biko soro motobe ya. Tingolingo, tingelengele, amụrụ eze ụwa n'ime ụlọ nụ eye. Amụrụ eze ụwa n'ime ụlọ nụ eye. Onye nọ n'ụra nụrụ ya. Ọkụkọ gụrụ ya. Ọkụkọ biko soro motobe ya. Tingolingo, tingelengele, tingeleng. Tingelengele, tingeleng.